Hello friends, ndewo ndị enyi m. I'm Mazi Agu, abụ Mazi Agu. Welcome to the Igbo Word Hunt Show in the magical land of Umu Agu. We're going to play a magical hide-and-seek game. And joining us today is our clever little friend, Nwa Aba. Takịrị enyi anyị onye amamihe nke a na-akpọ Nwa Aba ga-esonye anyị n'ụbọchị nke taa. Every time you find Nwa Aba, he'll tell us the meaning of the Igbo word we discover. Mgbe ọbụla ị chọtara Nwa Aba, ọ ga-akọwa ihe okwu Igbo ị chọtara pụtara. Sometimes he hides and sometimes he transforms into different things. Mgbe ụfọdụ ọ na-ezo, mgbe ụfọdụ ọ na-agbanwe maọbụ warịa ihe dị iche iche. So now let's go find an Igbo word and learn its meaning. Ugbu a ka anyị ga-achọta okwu Igbo ma mụta ihe ọ pụtara. Umu Agu, the adventure time has begun. Oge njem amalitewo. Here's the Igbo word we are looking for. Ka bụ okwu Igbo anyị na-achọ. EZINAỤLỌ! EZINAỤLỌ! Nwa Aba will tell us what it means when we find him. Nwa Aba ga-agwa anyị ihe ọ pụtara mgbe anyị chọtara ya. Do not close your eyes. Ndị enyi m, emechikwala anya unu. Nwa Aba could be hiding anywhere. Nwa Aba nwere ike izo ebe ọbụla. Do you think he's inside that drink? No, he wouldn't make it that easy. Iche na ọ nọ n'ime mmanya ahụ? Mba, ọ gaghị eme ka ọ dị mfe otu a. Maybe he's behind this house on nwere ike ọnụ n'azụ ụlọ. Where are you, Nwa Aba? I do understand signs. Nwa Aba, ebe ka ị nọ eji m akọta sign. Wait, here's a bathtub and a huge chair. Chere ka bụ ọkụ nsa ahụ na nnukwu oche. Which one do you think is Nwa Aba? Kedu nke iche bụ Nwa Aba? I'm very sure he's the bathtub. Obim City kenobo kunsawa. Okay. Nwa Aba, you're the bathtub. Show yourself now. Nwa Aba, Ibo kunsawa. Goziputa unwegi bua. You found me one pala. You found me one. We found you. Anyị chọtara gị. So tell us, what does EZINAỤLỌ mean in English? Gwazi anyị gịnị ka EZINAỤLỌ pụtara n'okwu Bekee. EZINAỤLỌ means family. EZINAỤLỌ pụtara family. Thank you, imeela Nwa Aba. My friends, ndị enyi m, let's remember EZINAỤLỌ means family. Ka anyị cheta na EZINAỤLỌ pụtara family. The spelling is nsupe ya bụ E Z E N A O L O. E Z E N A O L O. EZINAỤLỌ pụtara family. EZINAỤLỌ means family. My friends, we've come to the end of the show. Ndị enyi m, ihe mmemme nke a abịala na njedebe. I'll see you next time. Aga m ahụ gị oge ọzọ.